Elizabeth was filled with the Holy Spirit and said in a loud voice, "You are most blessed of all women, and blessed is the child you will bear. Why should this great thing happen to me, that my Lord's mother will come to visit me? For as soon as I heard your greeting, the baby laughed because of God my Savior. For he has remembered me, his lowly servant. From now on, all people will call me blessed or favored, because of this great thing the mighty God has done for me. His name is holy. From one generation to another, he shows mercy to those who honor him. He has stretched out his mighty arm and scattered the proud with all their plans. Through hard labor, ikeketorie, ọ na-agba mbọ na-adọkasị, na-etinye ife niile, struggle, na-ahọzụ. The word anyị na-eyuzu n'obodo a, ọ na-ahọzụ, na-etikasị isi, o tikagide, ọwụ ọkọọlịa, asị na hustling ya niile ma ọ kwụtaghị ụgwọ n'obe ego, asị na onye ahụ na ọbụghị onye agọziri agọzi. Mana e nwere another dimension nke na mmadụ bata na ya, ọ ya aghọta ife na-eme ya, ọ ya aghọta ife na-eme na ndụ ya, ọ ya aghọta ife na-eme n'ezinụlọ ya, ọ ya aghọta ife na-eme ebe ọ na-azụ afịa, mana o tinyere anyị isi ọnụ ụzọ mechiri emechi, a na-eme gịnị? A na-eme gịnị? Ọ ya ka a na-akpọ favor. I know you saw it after this program in the name of Jesus. Amen. And so, not to say that na Jacob got into favor, Esau about into labor. Esau agitara afọ elu ma ọ bụrụ mmadụ. Jacob dinara ala, ife ahụ ndị ọzọ na-achụkwu ewere ụkwụ ya na-eme gịnị? Ụla ka ọ na-alahụ eluigwe ghere oghe, ndị ọzọ na-eme fasting ka eluigwe ghere oghe, ya nwe dinara ala na-alahụ ụla nke ya na-abịa. Baịbụl sị na ọ zọrọ ụkwụ na be Leban, ọ bụ ya nwoke, wee saa abụọ ya, ọ eziokwu na o chenjiri some things ya, mana after some time ka ihe niile gbasara Leban chenjie, everything bido na-aga nke ọma ezinụlọ Leban. Leban wee nọkọta wee sị n'ụdị ife a na-eme bifọ ya jeju ase, o jeju ase asị ya na o nwere nwa batara na be gị, ahụ nwa ahụ fevọ wee bata. Nọọ ya mere ihe ọbụla ọ kpatara aka ọnụ ụzọ na wee nwa yi na ya ha. Ọ ya mere o ji jide Jekọb. Ọsa abụcha afọ many years ọ ka na chọrọ ka ọ nọ. Ọ na-ayị ya ka a na-azụ ọsị aba maka na ọma na ngozi niile o nwere onye gị ya emekọ ife n'ụwa ọnụ ụzọ ga-emeghe. O nwekwara onye ihe emekọ ife ọnụ ụzọ meghere emeghere apịachie. Abịa ka m kwuo lọ n'okwuchukwu n'abalị. Ife m chọrọ ịgwa gị bụ nwanne ibe n'ebere. Brọda ibu n'ọnụ inye gosi ịtaga afụfụ. From this day onward, favor will be your portion. The era of receiving without asking. Before you make a request, if you know your akụrụ na-eme na-eche. Ọ Chukwu na-etebi ya mmadụ. Emetụrụ ya na Mary na mgbede a. Mary gbara ọsọ
Now, one of their relatives, the women, Elizabeth, Nadia Zachariah, for many years, after her Ebe Zachariah de Josie, Moses Chineke land the ever. And my young Chineke, if you not to Bagana, no one, will you be the Bevan again? Children, control yourself. And I do how manage. And so, after I got Mary, not that fully even, Akawamiana, Mary Abbas was there, but now we're going to Israel. Maneli go to you by our four. And don't really actually you back, I even have to from longer. Garment of labor, and a UPA, garment of favor, and a UPA. Let me tell you something. If any new and beg, if any new, amen. I'm telling you the fact. One lady got we know something. Or when I say, sister, well, money. Or say, I'm on my daughter. I think I'm going to go in. Say, I'm on my daughter. Now, this is the first time, Mom Goya. More than a year, 5 naira. Now, more than no catable that. Even on phone at Christmas, brother at Christmas. You have to see to go do her. Say, brother, I say, I'm a very chicken before you get chicken half one. Half one. What do you do? Anything? You will break the air with motor. You are on. You will enter the era of favor. A few Nando matter. A well Elizabeth. Mary was walking there. Mommy, good morning, caregiver. Or sick one on my friend, Onya, my friend. Godly favor. Why are sick? Now go up Mary, now generation. Every generation they will talk about you. You are the one in the name of Jesus. Celebration. Amen. Congratulations. Yes. Congratulations. I said, congratulations. Congratulations. No, you know, I said, I am going congratulations. I said, I am singing congratulations. Men, we congratulate you this year. Women, we congratulate you this year. Young people, we congratulate you this year. I am singing congratulations. It will be by his favor. Congratulations. Every day from Moto to Mambo, July 1, July 2, July 5, July 6, July 7, July 8, July 9, July 10. I ask you that now you will enter into your favor. Be by the mandate of heaven, by the authority of heaven. If I don't be a woman, all you do is lady might have to help. I have done the fasting. Just get ready. Don't want me on I am saying congratulations. So let me
and the worst part bụ na onye ọ bụrụ na that man chọrọ ibu ala mana gold ya ọya hapụ ala ha ole ụmụnna ya yes onye ụmụnna ya niile obe ala maka na ọ ma na ogbuo gold just one month o jebutala ha ngozi ezere eze apụta ife feva na-abịa ya ngozi ezere eze ọ ya apụta ife n'afa Juu ụfọdụ ime anyị nwere ngozi mana ya mara na o zuru nsọ ya ihe abalị ime ya n'oge a onye na-akụsị ya congratulations kusie ike ya congratulations ya na oye eme na ndụ n'ụtụtụ akọwara one way singing and dancing and agwa m ọbịa onye bịara ya yiri dancing shoe o nwere ike CD eme o nwere ike fasting eme o nwere sing eme n'abalị a dịka ị na-agba egwu feva ihe nsọ gị na-aga from beginning and we are going to njedebe na ọmụta ọ na-amụ onye na-agbara Jehova gịnị ọ na-amụ ya onye na-agba egwu n'abalị enewere anya anyị wee banye Give amama masị give oke mmụọ na-eri oke aja give akpaasa give ọbata obi ya give ọkụ na-ere ere onye ihe niile na-anụrụ olu gị anọ m na this very altar na-enye gị ekele n'ụbọchị taa n'ihi na imewo ya na ndụ anyị imewe ihe niile ka ọ dị mfe wee nye mkpụrụ obi anyị nye ka anyị akpọ ya eze Jizọs onye na-eburu anyị agha daalụ oke mmụọ na-eri oke aja onye malitere from mgbe eji malite program a wee digide anyị ruo n'oge a gị bụ onye na-asa ekpere gị bụ ọbata obi ya gị bụ ama aza gị bụ enwere ndụ isi nkwubi okwu n'ebe ndị anọ n'ọya bịa na mmezi you have given me authority to decree and declare and I decree over their lives from this day onwards let favor pursue them overtake them and live in their lives in the name of Jesus. Onye nwe ya guzo na altar wee na-achịkọta ekpere niile anyị kpere n'izu a mmadụ ọbụla ahụrụ iyi na a ga-emechi ụzọ ya na a ga-emechi ụzọ ezinụlọ ya onye nwe ihe ekpere na-ekpere ụfọdụ n'ime ha ebugo ọnụ ụfọdụ n'ime ha achụgo aja ụfọdụ n'ime ha enyego onyinye dị iche iche onye nwe ihe ngosi na anyị eme ya from today I decree over that issue. Oh God, take over from this moment in the name of Jesus. Ọnụ ụzọ ama ga-eme ntị bulie n'isi ụlọ elu ka eze ebube wee bata onye bụ eze ebube a na dimkpa anyị ekwe ọnụ ụzọ ama ọbụla ka emechi megide mmadụ ọbụla n'ebe a by the mandate of heaven we command you to open in the name of Jesus. Jehovah, experience problem. From this very altar, I speak into your life. You marriage, listen to me. Bible says that I won. Better than if you might have one. I'm a better even in a better way to know why I
He himself took our infirmity and bore our diseases. And therefore, now that you will never enjoy your life. I speak from this very altar. Brought against the handwriting written against us. Even if now your life hasn't done after your God. I am also the will picture ya. Also ya will joke ya. Also ya will film graph ya. More before when I present ya. I dey send the one daily bread. I dey send the earthquake daily bread. Everyone dey you be far. Only your man here now business on after like a queen on my gaga. No nya ya kacha from no man back and ndra. I dey go see no watch it. Na Bible say you only better like no ya ga. I could be over your life from today. Receive prosperity in the name of Jesus. May it prosper in the name of Jesus. You shall be the head and not the tail. You shall be the first and not the last. From today, may that extraordinary hand rest over their lives. And may extraordinary things begin to happen in the name of Jesus. Agoziem ke no watch time. Agoziem undo ke no